ngwa ka anyị na-enekwa ya, anyị gụpụtakwuo ihe ndị ọzọ fọrọ n'ọnụ ọgụgụ. Ka a na-akpọ otu puku ka bekee na-akpọ 1000, wee otu narị puku nke ha na-akpọ 100,000, wee otu nde ka bekee na-akpọ 1 million, wee otu njeri ka bekee na-akpọ 1 billion, wee otu ntarịa ka bekee na-akpọ 1 trillion. Otu anyị si wee na-aga. Biko ana m achọ ka unu gbaa mbọ unu wetara nkọwa asụsụ Igbo, akwụkwọ nkọwa asụsụ Igbo dịka otu nsi wee kọwara gị na mbụ, akpara ya aka n'okwu bekee ka o nwee ike ịdụrụ ụmụaka mfe ịdị na-amụta ya ọsịsọ, maka na ihe ụmụaka ga-eweta n'akwụkwọ a afọ 40 na-abịa n'iru enweghị ike ichefu ya. Biko ị ga-agba mbọ ka ị nwee ike iweta anyị n'otu aka anyị were ọnụọgụ ekwentị anyị. Achọrọ ka idepụta ya, iweta mkpịsị edemede idepụta ya 0806253 ihe a bụ ọnụọgụ ekwentị ị nwere ike iji weta anyị. Dịka otu akwụkwọ a si wee dị, ọtụtụ ihe ka ọ na-akụzi n'asụsụ Igbo. Udo dịrị unu.